ọ na-abụ mgbe izizi abịa sị gị na efe onye Igbo ndị Igbo adị ajọ mmadụ marriage ndị Igbo na-ama mma ndị Igbo nwoke onye Igbo n'oge in fact ijebe gị n'igwe mana kịta enwere ụfọdụ ụmụ nwoke ndị Igbo mba akagọm nke ha ka nkụ akagọm ha dị too much akagọm a ka a na-akpọ ajọ akagọm bad one. You marry a woman ịlọta nwaanyị abụrụ graduate i were ya dọba ị ga-ekwe ka ọ na-eme anything idobe ya n'ụlọ ka ọ ghara ịpụ ka onye ọzọ ghara ịnarụ gị ya maintain nwaanyị ị gaghị ama ma nwoke a onye ọ nụrụ wee na-emi ya wee na-asị ajọ di ka dị n'ụzọ ajọ nwunye dịkwa n'ụzọ ịchọ ịnụ nwaanyị jee kpee ekpele ịchọ ịnụ di jee kpee ekpele jụọ ese before gị nụba nene ma ndị family dị na-agbụrụ ọ ka na-ere ọ na-adị mma ijebe ịnụ di nene agbụrụ ahụ ọ ka na-ere maka amamihe nji ekwu maka wee ụmụ nwaanyị eletofu ụmụ nwaanyị na-ebe akwa ụmụ nwoke sokwuzi ebe akwa kịta ọnya ka nji na-ekwu ịchọ ịnụ di ma ịchọ ịnụ nwaanyị jee jụọ ese ọfụma anụzina nwaanyị asị gị anụzina nwaanyị sị na enwere ife mere were aka gị wee dozie si na nka jụọ ese ọ bụ ihe nji ekwu